Yes, sir. Hello? Yeah? What the name? Join a panel. I can. Ngozi Kebino. Ngozi. Yes, April, I can leave. People, I can Nwangene Kebino. People, be on table. I'm not checking the table. We're also not going.
What do you hope? You know this time. Digo, que esto no es un digo. Pico. Pico. Lagos wherever. Mo wana na Abuja. On the na hana bo na Ghana. Kasa ya won omu e. So, oga no so thank you so much. You are welcome. I know the guy in the boon ada no kele. Bush na kada mo no so. Kana ada no do ma gini ana. Lagos. Emeka. Ugo tupu no so no mo na mo ni ka we ro ke bo. Oya ni lo mo. Ni ara ku ba ben ni bebule. Abo le na amare ku ba da. Akile ki bo zo. Kai ba da no de zugo. Kai ni ba da. Osu go dia. Ai. Osu go dia. Ai. Abu ke se. Ke ba sa ita ke ni. Yes, sir. The well lawyers. The well lawyers. As a lawyer, as a doctor, as a
Okay, cheerleader. Asa, the woman leader. So once you're ready, if you're at table, I can have a target.
Wangenere. Yes, DJ Kubur. It's all about the baby. Working with good family, mighty family. So, but I got I just want yes, I will from Okwa, all the way from Imo State here. From Okwa, Imo State, open a BJ, on the way in the one. In here, I can no will I can be able to thank you. Hi, I'm here. Yes, I don't know. Because I hear the I wonder one big solo Imo State. I used to carry son Ngelu. Maka oga inwoka. Oga obra bai. Omo chairman na batraeli. O mere hilo kosimeni. Ya na nwanne nwa ho ebiri. Oga no na mama ya raporo. I used to carry tata. Bia kwara ya ugwu ya na umunna ya. Anyị si amana ọnwụ aya ga-adị Chineke nwanyị but mama anyị ọ ka fọrọ anyị si nwụchọ nwụrụ oke anyị eketekere n'ezi ọzọ n'aha Jizọs amen dịka anyị si ụgwa bịa okporo ụzọ rubere isi ahịa abịa mgbe anyị ga-alaghachikwa ụgwọ Imo steeti okporo ụzọ ga-eruru anyị isi nke nna na nke ọbara na nke mmụọ nsọ Biko kama na bia akademo. Amen. Yes,
Yes, sir. I can Mama.
Inokwa nyefuna wajibu nebuti ibe wala batije magana mama na iba nebuti ibi keja bega akine lono ondin nochie Ibegbunam Nwangene yes ondin nochie halia ndogo ugo ondin nochie Ibegbunam halia ama no no fuma wala bia ni wo na bia no hey akade go ballo akade go ballo I can alone. No. Hi, what am I measuring you? The dynasty remains. Unlike me, I'm not going to no chip of Manameka wanted no chip of here. Fugolando, all easy. I don't know. Maybe a Butania, Butania. Hi, Ogene, Okaregua, Osgua, hey, Ogene, no. Because now you can only give a book by your book, my bro. Thank you. Good present the boy in there. I can't go now too much. Yes. Yes, again, but money again. Yana, if you want here, Yana, yes, okay, so we are even in Angugu. Ine buanyiga fuku mamanya otopeni Nwangene bananya kaino no nani biko Nwangene ekene unu ndị nọ n'iru unu ndị nna ochie ochie mata mata yi ndị koko ya eje ndị Igbo mabụwa so mabụwa ihe mere unu mere anyị onye ka anyị wechi ka agba mmiri na-asa agụ na-asa wee bịa ndị nọ n'uru ụdị ụmụ agbọghọ eze ụlọ Igbo ọmụ nwa dị ana anyị na nwaanyị arapụrụ Emeka almost nọ na Igbo ka amụ ya wee ugbu a ma nwa ya nwoke a na-ekwu ochie ọgwụ a na-ebe ọ butere anyị nne so biko Emeka na ụmụ nwanne ya unu masị ya a sị m na ọzọ ya ganata ike aka ọ ya wụ uri na ọnwụ ya ọzọ wụ n'ụjọ biko ọ ya wụ n'ibe ahụ biko na nke uwe ngwụta wutere anyị nne ilo na ndị baba na-ada ma Emeka ma Emeka biko nwee sị na anyị ndị a ka ibu ya bịa ma elekere ma anyị eteke dị rekọd very well elekere ndị ahụ life and you know and two more and you man ọ dị ka biko ekele m ụlọ akụkụ ekele m ụlọ mụọ ọnụ sụọ ọnụ kachanụ Nzanigbo anyị ekene gị maka na okwu gị ọkwụ ọtọ ka anyị kene gị anyị kelekwala ụlọ yes gwaka na-apụta ọkwa kewasị eme ọka na-apụtakwa na-ekwu ya yes yes I can alone amen yes amen envelope just to accompany this thing. Ndị Igbo wetere echi unu na ha wetere nnekwute ibu yes only ibu na papa Sir?
Yes. The princess. The princess. The princess. I can relate. Adoba I can leave. Yes, I can leave. Oh, yeah, oh, yeah, the region. I can leave. No, yeah, when I do. Oh, I don't know when you are but I'm going to waste time. I wake up to weapon. I still have a nice night. Ask them on the wee way. Nambia kayo hambaya, wasi anda monono. The wee way. Anda bago anda berada. Wemeche say I'm to do the way I was in the prison. None. I'm not part of them. Madezio. Yes, I can alone monono. You can know. I'm alone. I can a balloon. I can you know the man at the bottom of I can only drink it. I'm alone. They go to the beach. After they go to one of the lesbian. We have Sarah go to one of I can alone. Yes, I can alone. Half an avatar. Also, not the mobile. The double B. I can read. Even oh, when I'm going to make up going near a good. Papa, I don't know when I'm calling there. No, they go to I do good. So soon you pay. When I can do it, I will do it. And they go to go with you from my account of the hey, what do you see? I've been
Get number. Hey. Biko Kenenia, double D. The family of Obi and friends. I sky the one that was. Yes. Amen. Big Jesus of here. All more talk on Abidja. As you have been no more talk over. I go. The one knows on man. They put that down. I get a logo. To be able to about. Thank you. Thank you. On the Madiana. All one on Uncle Malone of man. On the Madiana. Yariva. Egudelo. Dikin Jesus. I couldn't see you. Big one of one. Thank you. Ndị be akụnna onye chi anya anyị na ya ebia bụ nwoke wee ekene akụnna my junior brother onye kpọrọ anyị wee tisopie wee sị na nwunye Madiana ya nwunye nna ya ochie na ọ nwụrụ ebe sị na anyị eso ka anyị jekwere ya ugwu ikpeazụ I will say, I will not in Ozay amazing. He said, I had to go my 100 years. He said, I don't know. Yes. I will. Yes, I gave up with William. Yeah, and the good man in here. In the point that they are from my court of Berlin, Canabananya, Ulikirike. They'll give it a number. No, Ulike, Okaracha, who much of it? Amen. Amen. Big in Jesus. You got one day like you. Put the Canadian no one there. Okay, say me. Okay, say me. I say I can know. I want to be here. I want to be here. Look at Jesus. Can is what the one here. I the other Mecca is only one way. In fact, by the time it's yes. Time to time. If you don't know better, I got so if I want to make a so I say, I'm a new year. See, can you get the back in the more truck in the Yata? Sena, almost a really he said, Adike. Obasilike. Omalo mema kese mie. Ibukie ona kasi babu. Thank you. Thank you. Thank you. Yes, Afromo Izuburu. Afromo Nzego. Very good, baby, though. Nzego, Nzegash. Afro, I get that. Get Ezu. Nzego, get Ezu. Meji, Domeji. Boha. Ezu. Buru. I can relate. Nzego, Kemo. Nzego, Meji, Domeji. Thank you. Because ndị batali ha bụ ndị MPU Abuja nke nwanyị anyị nwoke bụ our full member. Biko anyị bara ebe ị nọnyere ya but ọ nwere mmenye ihe eji ekwu okwu ka o kwuchitere anyị taa.
Idika chairman ọma maka na Greg Papa Emeka Owombe anyị chatụ na Dago Richard na Dago Akụba mgbe mma njimalụ n'ọnwa Greg but yeah, no, so I got like one. I can bet me one of my ideas, you know. So near was here. I said, I'm next. So on behalf of the Abuja NPU, now I'm a very strong member of Abuja branch. But on our so so I be a guy here. So Emeka I got it. Chiku Kalechai and Uche, who died in again. So people don't know. So I have a lot to do. I'm not up in the city. I really appreciate it. Just a few. I'm up with a news of them, but I ever come for the same on my platform. I raise the game with self and a match of money. I'm to reach you. I can't meet anybody under pressure. I'm to reach you. One more man will see my cocoa. I'm not even looking at a good platform. Another platform. I'm a name when they on a platform before, and most of them will be nearby. So actually, this is I really appreciate it. Thank you so much. On that woman name before them would know I don't know Abuja. That is no. Yawana. The only period of your back. The period of your back. The banana. Because they are from the Okoye, another may walk. I know that. Because they put me to get out of the cheer. I'm not a prize for the most of the then my younger brother would cheat. Marco Chuku. Oh, I bought now. I can't be not tomorrow. Yeah? So, I know Babu. If I didn't know, then no, all no one has seen where to all. You were done about the mama. I know the man. Listen, you so I say because don't go. Then I do Abia. I do the iron there. Cambia, and okay, they open what I can the cabo Abuja. That's the local. I will honor a coach. They were there, but the election of the mother. I can never leave it. Nebuloge, Kawagwan Yoku. Because you didn't leave up of one Nikalaka. Onyamana Marabog family, Yamarata. Can you believe it? Also, go one. Masha, Chiyalugo, Big Obayo. One the Babu here. I be like 1 day and 9 euros.
Mulaba. Ena sunu dona semua indo. Metulonu metulani. Oh, betulo betulo. Lewene mego. Life goes on. Everything I do, every. Apa? Bulan naik, dan naik. Ni ke. Ni buat. Awak ni tanda. Ini mana? Buat apa semuanya? Once again, done. That's what one you do. Above family. I see I can know. The chief. I see you not. I see you not. I'm a Paduia. After I'm going to go back to you, I'm SDK, I'm SDK industries. Then elevate your make a customer. So if I were that, you see the card up the West Nile, so now I'm business I just now I can and I soon and I survive why I drove a money there, but I'm very hard in it. Western to see Dalon. Because on behalf of women rebels and Masakan Kennedy, Chief Stephen Tochubu Baje, a lot of people will not know him. Only I'm going to use butter, STK butter, yeast, baking powder, Kampalo boy, Manabacham boy, or Colosseum. Western actually in Abuja, I may Kuro with a butera. That I was on a Bebenham, Arisia. I want to go in there. I will get Masaka and Amosa today. Ada Mama. Apart from envelope, oh, you are baby. Oh, the Colosakita. Oh, the Colosso, a papa envelope. A million and one mother. A woman of Monemeria, I couldn't even look it. So, I'm going to use Nania, Pico Canania. They are born Taji family conquest from Uru. Mary Boge, the Pepper and Senate, the Jeffers Continental, who gave the supermarket Nabai because Tajiban Yogu. I play. I can lay. I wish I had I take a toss on here. One cut of board. We're keeping today. I have actually now selection of former. I am
Yes, Noba, I put my again. Noba, Noba, I I'll go with Chairman Organiru, Abana chapter. I can yes, on the percentage of me. In Aniga, Ozugonia, I can yes, thank you. That was any Obo Canadian. I can be alone. That was it. I can get a pastor. Manezio. Okay, amen. That was saying, if we don't let go, that was saying, I'm going to buy. Oh, dear God, but yes, Pastor, I can believe. People, oh, glad for the table. Because all Mazuraru, Natumi, Natebo, Mazla like it, Mazuraru, I can read. Yes, I can read. That was saying, I can read. Because the good Mazuraru on the table. Can you read now? Okay. Yes, yes. Yes. One of them come on, I was so right.
ụgbọrọ nkịtị ya na-eme ihe ụgbọrọ nkịtị so wee sị na mma agbalite tude ga-eso ụmụnne m ya gụcha ya wee bịa onwere m ọkọta okwu ibe m na-ekwu ụwa service anyị megoro ime anyị ata ọ na-ewute m n'ọnwụ ibu emeka wụrụ ibu ndị ya ka wekwuru ụmụazị nke ịnaba n'ụdị mana anyị na-atachukwu otu ọnya wete ya were wee sị na mma abịa n'ụbọchị taata biko ibe ka ntị wee bịa isi ụmụ wee bụ ụzọ sọrọ na ọ na-eme daalụ ọ na-asịkwa n'ọzọ emeziri na nwaanyị obi ezigbo ndụ mgbe ọ nọ na-asị ndị famili ọ na-apụ wee jewe ka ọ nọ n'udo na-ekpekwe ekele ngosi ihe nwere agba ka ejebe ebe ọ na-ekpe gị ekele otu mkpụrụ na ndokwe daalụ biko Emeka bụ awa brọda anyị nọ na Abuja ọ na-eme ọfụma n'ebe anyị nọ na enwere ihe esikata ka nsị ya ndo nwa ya nwanne na ọ bụrụ oge ya gwa nne daalụ biko Yes, I think no one knows the money. Can you have people hand over? So I must say, Chupu Waterando, Ewen, Ada Juju, Ada Bali, and Kandurodi, Suke, Nandupa. The Konapa Council has said that whatever if I know thank you so much. God bless you. Now, I'm also Tanamaka in the mouth of your money. Chukuna primi fenine, indunini, kunaka, aine kenege, maka, indo, kenoni, police.
na yokwasịghị ebere n'isi ọ bụrụ na ọ nwere ọtụtụ nje ọbụla ga-egbochi ịbata n'ala eze gị lekwasị ezigbo ndụ ọ gbara ibi n'ụwa anyị lekwasịkwasị aja nwa ya na-achụ na St. Joseph ifụ na ụka na-aga n'ihu sachapụ ma nabata ya na ezumike ndokwa site na Kristi onye nwe anyị ka mkpụrụ obi na mkpụrụ obi ndị niile kwere na gara aga ka mkpụrụ obi ezu ike na ndokwa ka Chukwu gozie unu ka ọnọdụ a dị n'udo nna na nwa na mmụọ nsọ Goodbye, Kirimun. Pico, Kilimina, but I hear him in the line. Why not one no more? So now I need to be a man. Well, but I want to go to be a papa. Well, can I check? What's that? I'm going to be condoned. I was young and outside. The mail. Iwai na yo ambulo bu wanda iwai na like na ndokwa o kwase mmadụ kwalo mmadụ ka ọ kwalo onwe ya iwai na yo ma wo mmadụ ezu ike na ndokwa wa akọ akwa n'anya anyị gboo anyị na-asị na ọzọ emezile anyị ma na ọ yi So. Okay. You see the cake? Mara yo biko, you see the cake? Oh, manje. The big madam. Who will you able to oh, Rebuzo, I can't remember the lawyer for you. Promoter. You sell the overs. Even you now, Oboda, you need a cool Obodo. Because wine. Now, what not to know now, money for our bond. I wasn't even ready to plan it.
Biko anyị ji ohere a nabata eke nwaanyị anyị ji onye mmetụta nwaanyị anyị ji ịyọmọ Mrs. ịyọmọ Uche Ekwulita Dr. Idika Acho I had a mathematical mama before this time, and she was very strong, you know. So congratulations for being alive to bury your mother. And for this great family, I accept our condolences. I come out better with the money we had in the life of a politician, never in America. I cannot see Robert and his but I don't know 4 places to go. So I shouldn't do. One thing is constant. Nobody will leave this earth alive. Every one of us must die. Before you resurrect, you must die first. Okay? So let us learn from that. Man, every day is a grace for us to do the right thing. For everyone can win the opportunity and the privilege. So on that note, I extend the condolences to my husband, my family, to every one of you. May our soul rest in perfect peace. Amen. Honestly, I lack words to use to express how I feel. Because I know that as of yesterday, I called you, said you're in Anambra State. The functions can be Abani, and they met away people in military. I didn't call again. Even today, father, another man of Webe, even my mom will move. So I ain't telling you to the back at Anambra. So and then I get a financial name. Okay, if I talk in Abia, I was like, so she remembered. Because I'm a music guy for that, but then I need person. I am so grateful. You are welcome. I appreciate it. Thank you so much, man. God bless you. Hey,
Hello. Hello. The family, I can alone. Because, gentlemen, let us give him audience. When you put our problem, whatever I can do, everybody will get the wine. Can get to the right wine.
Gosia laba. Akubo kengi. Onoma, onwere anụ a na-akpọ nte nwee nke a na-akpọ abụzụ. Nte na abụzụ bụ nwanne, mana abụzụ bụ Igbo karịa nte. Ibe abụzụ dị 5 years, ihu na nte dị 1 year ya ka ya, mana ibu m ibe niile. Abụzụ wee gwa nwanne ya nte sa na ihe dị n'ụwa na-agbazi anya mmiri, irugo ọ gbalị ka ọbala ọgba ihe yere ọbala. Nte wee si ya nwanne m ibutere ya, wee si ya na anya m bụ ihe karịrị m na nnọrọ n'ụwa. Anya m bụ ibe karịrị m, nwere ọkpa gbafuo onwe m awọ jewala ebe ọkụ nwere awụsa ọwala n'ụwa ogwu mbịa. O wee were ya ụwa ogwu mbịa. Anya bụrụ igwe ya anya, iru bụrụ igwe ya anya, maka na ọhịa iru ga-eji bịa ụwa, azụ ka iji ya anya. Ada anyị ejigwela azụ na ọmụmụ oke ọhụrụ sọ n'ụlọ ụka ka a na-ekwu okwu Chukwu unu malụ. Ọmụmụ oke Chukwu kechiche nye bụse n'ụwa. Ịrali nke gị eme gịnị? Ọ na-eche anyị niile. O nwere onye nwe echi. A sị na echi dị ime mmadụ bụ ọya m. Ọnwụ anyị ga-agbanarị ya n'ọsọ. O wee were ya, anyị abịagwo ọnụ ozu ebe anyị bịa ka anyị bụrụ ada anyị, ka anyị mee omenala ka esi ebe. Ibe anyị wee bịa. Nke bụ nke si enu nke dịzi ebe a. Anyị wee na-asị diweni ka anyị ga-ekwuo. Anyị na-ekele unu. Ọnwa ndị nwe egwu, ndị nwe mmadụ, anyị ekele unu. Ije dị mmadụ ụmụ nwaanyị bịa na ụmụ ori ebu ụzọ ndị Idika Acho Nwangene mụta mkpụrụ ọma. Anyị na-abi ọfụma, anyị na-anọkwa ọfụma, ọghọrọ anyị ncha ncha. Anyị wee na-asị ka anyị na-ekene unu. Live from Mbuize abịa kwuo na arụ adịrị ya na mgbe anyị bịakwa kwuo na odere ya na mgbe anyị bịakwa n'ebe a ka ozi ya. Unu letara anyị ọfụma, unu emere ka ọfịa anyị arụ ncha ncha. Mgbe ndị ụmụ ọkụ na anyị enwere onyinye ọbịa ebe a gosi na ada unu nwaanyị bụ nwunye anyị bụ onye udo. Unu asịkwa na anyị eji udo wee donie. So anyị sị ka anyị na-ekene unu. Amara ka anyị esi bido kele unu, mana anyị na-asị ihe niile unu ji bịa mgbakeri a niile na mgbe oge adachi ya, Chineke ga-egbochi ya tara unu mmadụ n'afọ Kraịst onye nwe anyị. Anyị kenere na nwa abụọ ga-ekwuzago ọnụ nwa ha maka n'ebe gbara nwe ka anyị na-ebe onye bụrụ ma nye ka onye mụtara ji ebe n'ụwa na nwa amaka ibu ihe ebe ọ bụla akụkụ ụrala anyị nwa mara kwenu nwa na-edozi okwu ihe kwenu nwa mere ube nne ya ọchake ịmana kwenu nwa mere ọbịa ọghọrọ ụlọ nwa mere ọbịa ọghọrọ ezi gwa mmanya nwa amaka ihe nwa na-ebe
gbogbo one day we move kanele ki mani adani grace ana ani ka kani bulozu oh ibe ekene munu lebu erimbe je bawo go maya no wona mara mi wo China ko gabo mana ya ni ebe la lo isi bawa hey isi kuri la kuri e ma de bi ya dobili lo la lo mona nne edoku na mma itu ụmụ nwanne m ka ọ na-eso bịa onye na-eji iche ụwụlọ nkịtị ya na-eme ihe ụwụlọ nkịtị so enwe sị na amalite tụle kwesị elu ka m wee bịa nwere m ọkụ n'okwu ihe na-ekwu ọzọ efesi anyị emegoro ka anyị aka ọ na-ebute na ọnwa ilu aka onwe ndị ya ka wụrụ ụmụasị ihe naba na ọdị mana ya na-atachukwu ụta ọ na-weta
need a minute. I get you a move, please, or say I need to know. Now, what to do.
Ibu chairman NDC, Reward 1 or easy. Ma Papa His Excellency, about the easy. Come on, House of Assembly aspirants of easy. You can, it was really care about my I can alone. I can arrange anymore. Aha, as the Ojabega Kaleza, on a Ganaga Kaleza, the book I know. Because break a little moon also. All the number of education is royal. So we can show you my Makara obi ko ne kule ma no ojo so na na make ko awrota awleji abanya o wo se oro ne e kene mo no ko wo se agoku re kene ba mu. Yes, Nzelibo, I can delay. Nzelibo, I say kene o wa kan ni I know things I hear what you tell I so why I hope amen the family, the so when I say that, yes. Say I'm gonna do. Just like I said. And from that time, Nwatoka Airport, not airport, they do no more. We took to do much on the country. What time never get that? Open a brand new bar, Ulusimugo soon, no new. So many come now. But I am ready, I am prepared for this. You understand? Bible says that who God calls, he equipped. I'm not also to come out do it. We have strength to modify. I wouldn't know why about that. Only I'm not a good friend of me. But I did cause in a day. Because in a day, a wound, a balloon. I'm not a riba. Look at all 2 weeks. I'm not in 2 weeks. I can only carry up 1 year. I'm 14, 15. I'm not a good neighbor. But what I'm in young and neighbor, guess at the boy. And I'm look at the Wagen Nibo, following moon ever so. I'm measuring Nibo. Now, December last year, when I back in Ibegbunam Nwangene Lagos, Abraham and my 80th birthday. Didn't need book my Anambra. I remember I'm the people who hire Gorgie and call him. What's an appraisal? Never will end. No, I challenge you. I challenge you. I challenge you. I can yes, all more chocolate Belija. Ojigaya Kaleza, Ojaga Drema.
Also, Yanga, Chairman CEO, Ostalema Oil and Gas, Nigeria Limited. Onya Unuche, I apologize. Oba, I apologize. Simon, I apologize. Libisi Berige, Umalia, Honorable Tonya Okoye Damas, I can again. Dalo liyo mange. Nde kuni rulu ya bu libisi bo HK. Nke mama ulu rapo ita member. Awo kwa obele member. Non ke nekwe. Oga ai bi ho pa. Egwu ana wa go. Onye na agbo egwu. Eye bi eyi na na eme. So now, I miss you. Okay, I know you're on that tier. Hey, oh, Grace. Well, I like Maria. I don't want to go to you. Gracie. So now, I'm not sure you do. How do you do the body with the body? The body of the body from here. Bigo, what am I telling you? Bigo Bia, one leg in a boggy bigo. Emi, Anna Boggy to Bigo, everybody went. What's now only better than a higher grab on the table? Bigo Emi. Yes. Maybe those one I have go back. I'm not being the chair. In particular, I'm being the chair. A very strong member. So because I had a security man, when I got to all the church women, because you know, I'm witness. So you want to come so I can not care I need them on the boss. When I see that everyone's where to cut the unit to where they are. But I don't know why I put you in, but you have a price. Where go Pamunage, Mbo, I can leave.
Anyị bụ ose
ndị anyị na ndị be Ibegbunam anyị na-eketa unu anyị si ka anyị bịa tụọ ụlọ otu kwesịrị na anyị eme maka na onye nwụrụ ihe anụwa nwunye di anyị ụgwọrụ nne nwụrụ ebuso ume nwee maka onwe mgbe ọ chịrị ha anyị wesi ka anyị bịa sepụ ya aka n'akwụkwọ dịka omenala anyị si wee dị ihe a bụ ihe anyị na-ekwukọta na anyị ga-eji na-esepụ mmadụ aka n'akwụkwọ udo dịrị unu Inye m ụmụ nri ebe ụzọ anyị kelere unu ọka esi ebido ọnwụ ebinu bụ ọnwụ na-abịa ọnwụ bịaziara o were nwunye eji unu wee bịara iwu n'ọnwụ wee wetire unu wetere na mbele sụna bụ unu jikọrọ unu na ya ọ bụ unu wee bịara iwu n'ọnwụ wee si n'aka ka unu na-esepụ ya aka n'ụlọ ebe anyị na-atụrụ unu ya be mmụọ ka unu na-atụrụ ya be mmadụ anyị kelere unu anyị so ebe weta iru wee dị unu ọnwụ ọzọ ya anọchi Chineke gozie unu mgbe unu arapụ ezinụlọ ganagharị ọ bụ unu eji were gharị ya mara nke unu wee bịa ekele dị unu Chineke gba unu DJ, shut down, DJ. Biko, I follow the Batano. And then I for the Okwano Odogo na Bativa. Makadiva, Kunisha will come and take a losu ball. Namabiano. Nigeria Kenemuno. Yeah. Anambra Kenemuno. Yeah. Uri Ekenemuno. Yeah, kita kebian. Umara ma tilate, amande awesome weekend eba ni ro weekend ya. Almost ka no be ha. Ndo iru no bonde Royal Sports Club International Abuja. Ewo, onu. Ha yo. One no weekend Emeka. For one of us. So I went to go to Eme. I was to Caribbean. Surundo, those who are us. I can remember. Pusini Haine. So I'm going there. And the best you know, we don't know one also. And it will be a West Caribbean. Cindy Bear, Ibegbunam Dun. Romego. I joke with you. Now what the now what? Okay, I want to not but once when I am here, so I have to go back. When I saw Cassian, I will go on 9. But I have one never give what I want. I was a cabata, so the candy was Mecca, the cab, you are right. Did you like it? Yeah. Yeah. Yeah, I can alone. Meanwhile, okay. Royal Sports Club International. Head office, headquarters side in Abuja. This club, Webenje, Kamba Ball, Mwelo, wherefore, I've said it before in the arena. Before I never time as a member of the club. Wherefore, Ebendi Diotua, Alucha 15. When I didn't know for onye top watches are called up to Soluku anyway. Obo Jomaya, Manudia Hayes in there, wasn't my joy. Where joy, unfortunately, the months I accept them as a full member, even though I've been with them for 6 months, as a professional member. The month I accept them as a full member of Royal Sports Club, what the month my mother won. Ebe Mel had a jet. Ihe ha mere eme abụkwa ha ji ọnụ ekwu ndị a
ọsọsọ Chukwu ya gozi ha. But then tata kwa a na-akwa ọmụma kọmpa National Secretary. Mana enwere onye nke ọkụzụ bịara ebe a n'osisi nya ọsị ka ọ kpọba na na-enyi nwunye cousin ya Uche Nweke na ọ na-abịa ozugbo ọ na-apụ ndị a wee na-abịa. I was not expecting to see one person. N'agbanyeghị na onye nke a onye nne ikwu na ya dị mechi na-etu based on Shagro. I'm on my own. Hey, guy, we dey work also. And don't know, this is my senior brother. Oba Frank Uzo Chukwu. Oba. Mana. Nke wezo onye nke who high chief Emeka Obekolu SAN. Onye ti afa na gokuro fo. Akachu go beledu. He was the least expected person. Akachu ga na ocha. As so today, I am overwhelmed. Amaramu, Manapa Ada Mama, Makanama Mudinda, when he kicks butter from anywhere. That I would have forgotten to the touch if you don't know. Una forgotten any Feluke, Una forgot Katugan, Oyeka, Amatami, a long time before joining at the club. That one at the club fair. Don't you put more to choppings? Oh, on your can I say? Choppings. I say, I want for her no full. Because, Larilanki, all of you are welcome. One name, none. After you tell. As in Biko, that woman name, Eba, Ubena, Goy, and that Mama. When I beg of him, Nabujakwa, Arizu, one name number. But I want to make a vow that it is Royal Sports Club or nothing. And I hope you understand this. Yes. Most of them, they follow tribute, the condolence message. So because I am highly honored. May God bless all of you. I am grateful. Skosko, you have worked tirelessly. What he has done for me, I don't even know what to say. Onyenka. Skosko. I am grateful. You are welcome to the Asian Kingdom. Thank you, sir. Yes, because Chairman Sobolo Kene. One name I can know. Chineke ya gba unu me o muru di mumma iwe ko walbe eba o tuwara anya ko se o di ya mo Chineke ya do si amen uri ara bendu bi be mu ne na ti azu o bu ye na ke ya manare amen ndị nọ n'iru unu bụ ndị nri ekunye ejikret general ka Emeka wuo ofu onye otu anyị ofu nnekwu mmadụ na ụgbọ anyị anyị wee nụ ibe menụ maka na ibe mere unu mere anyị ma mma anyị nwa ka ọ kacha mee maka na ọmụma anyị ka ọ wụ na ụmụazị ka anyị na ya na-agba bidoro emewe megide wee lụọ kịta Chukwu wee kwuo n'ele ka ọ ya isi o nwere ibe anyị nwee njụ Chukwu ajụjụ kama na anyị anabatakwela anyị si wee ya anyị wee na-azụ unu be unu ga-alụ na ibe mere unu mere anyị maka na asị na o metụta ọnụ metụta anya ebe na-asụ biko ọ ibe ka
anyị na nwanne ụlọ nwoke wụ Emeka kwekọrịta ezinụlọ ya isi wee dị so ọnya ka anyị ji wee bịa eche ka anyị bịakwa iri ugwu ikpeazụ daalụ Zono, ụmụ anyị azụ anyị, ọgwa nnukwu ọgbakọ n'ime anyị. Anyị sị ka anyị kene ego na nnukwu ọgba, ọzọ ụtanachi. Anyị na-ekene awa kapasiti chairman, nwata a na-ayọ ọchịchị, ọ na-emega anyị a na-ayọ ya. Obiọra from you. Anyị na-ekene chief oke nkutu. Oke nkutu. So I not see no. I want to know that. Because America for Ukonyo to I want to go to. So and also many of also men are born out. Other than go out and here, other what is so. So I will go and Casina and in there at Japan. Kaiso is saying from where I'm going. Don't worry. I upload that. So Orudo 5% I know also catch so I was I take up so I was one night so I can I know such that put you much window. I know one over the realize I'm on the job and I'm on the
Emeka,
I might not be able to arrange the words to use to appreciate you guys, but trust me, I appreciate it. And the great thing is, maybe I'm a member, and I will remain a member. By the grace of God. I'm
As no generally born or which year, maybe I get out there rekunye Uroji chapter. Ebe na warrior dosi. So if I walk maybe I need an abo collector. Elesi me. So I know we buy be I said you are because I never got I was in Manoya guys, I be man. Oh, I be as late to Uri and Nagidan. Because Dalo. You won't come one. I can also never tell you, was in a happy working mine there. If I would have my hand, nobody's. Go come where just no one never go. Macanonia and one room one and Yapo. So I'm a walker. So why I was in a working it in a way days I answer. So I can let you will think of your do as if you could get busy. They do know
na ọ ekele m unu Chineke gbaa unu ume ọnwa n'unu nwoke unu bịara n'agbanyeghị na chairman unu na-ebu ụzọ ọbụrụ ọgbụ unu ọ ga-abụba ka ọ bụ n'azụ chief unu nne ọgbọ wee ọzọ ezigbo ozugbo ndị ọgbọ ya ọ na-eme ka ọhụrụ nwunye arapụ ebe ebe ndị Emeka Ibe ebune m ọ bụrụ ya eji wee na ga mara Jesus Christ. Amen.
ịnọ ọrụ ọfụma ịnọ ọrụ ọfụma I thank God Chineke Good evening. Afam bụ Mrs. Chidimma Ibegbunam nwunye Chukwuemeka nwa onye nke Mrs. Grace nwụrụ anwụ. So ihe dị mwute honestly because ọ ezigbo mmadụ since m ji bata in her life or in the family. She has treated me like a daughter. We're on Sobu. Like, she's fun to be with. In fact, Guinea we're on Sobu. Like, you have nothing to worry about. We're on Sobu at all. Or anything to keep the environment lively and everybody laughing. So I'm really going to miss all of that. And I can't mention them one after. I can't even as it is, and I can't remember them. But then I have to thank everyone. Biano, no matter the tight schedule, they made it a point of duty to come. So I appreciate everyone. Even my people from Imo State, they came. So God bless all of them and make Mama's soul to rest in peace. Honestly, I'm going to miss her a lot because she's a good woman. But then we can't question God. It's the will of God that happened. So yeah, that is it. Thank you. Okay, Afamu Solumde Chukwuemeka Ibegbunam. I'm a rebels on Uraj Village. My mother, Kakwan. Somehow, this death be painful because I have a plan for me and her. Because my mother, with those kind of women that when you are looking for people that are obedient, use them as an example. When you are looking for people that are hardworking, use her as example. When you are looking for people that are brilliant, use us as example. When you are looking for people that are resilient, use her as an example. When you are looking for people that can starve for others to eat, use her as an example. My mom gives even what she doesn't have. Unfortunately, she married only a year and 6 months. And my father passed. And she suffered for 32 solid years. When my father passed, suitors were coming. She was under pressure. When I say she was under pressure, I mean she was under pressure, even from her closest relations, to remarry. But she said no, that she had a son, and that her mother-in-law doesn't joke with her. I watched my mom go to Oka from Monday to Monday. Apart from Sunday, she smokes fish almost every day in a week, apart from Sunday. I watch the pain in turning those fish when they are hot. I watch the pain of smoke entering her eyes for 32 years. One of the things that I ask God to do for me is to help me to be able to give my mother water when she wants to drink. And then you know God does not hesitate to answer such prayers. A lot of people that knows me and my mother will know that when she calls, I answer. When she calls, I answer. When my young only sibling passed last year, I was optimistic that my mother will reach 75. In fact, I switched my phone lock
to grace 75 as the password. I wanted to celebrate my mother at 75. I wanted to build a house for her and give her a care. But I promised her that her 70th birthday will make noise. I don't normally brag, but I wanted to show my mom that I was aware, that I am aware of when she went through, what she went through when she said she's not going to remarry. That I was aware how even birthright was taken away from her because she said she's not going to remarry. I am also aware of the pains that she endured from years to years. But at the end of the day, we give God glory. Only if wishes were horses, I would have preferred my mom to still stay 15 years more. But unfortunately, it's not one of those things that I can do. But I give God glory in all things. He made a super provision. With your eyes, you've seen what happened today. Who am I? I'm just an ordinary trader. Look at the capacity and caliber of people that are here today. Look, you saw the road. You saw how everywhere was. And God in His infinite mercy hold the rain when it matters most. And the burial was successful. My mom is late. She's passed. She's joined my sister and my dad, leaving me in a unique kind of an only child with orphan. I have 3 beautiful brothers and a sister by childbearing. So I want to give God glory. I want to also thank you people at Proko. You people have done well. My prayer will be, let God take everybody that came here back to their destinations in peace. And then my greatest joy will be that my mom will make heaven. She had opportunity to make heaven, and I am sure by the grace of God that she will. I want to thank everybody that is here today, ranging from the former senator representing Anambra Central, Lady Iyom Uche Kunife. I was not expecting to see her. We spoke yesterday. She said she's now Abia State in function. Only for me to say somebody that said that Iyom, and I looked behind and I saw her. You can see that the kind of person that woman is, wearing rubber slippers to make sure that she step her foot in this compound today. I am grateful. And I am also grateful to Chief Stephen Tochu Paje. Okuna enyi fenuke. Ubedike nuke. STK Industries Limited. I am happy that I met someone like him. Since I met him, I have never regretted meeting him. May God bless him. I also want to thank my club members. Uchenweke, Oba Frank Oli, Hanky Larry, Chief Dennis Adigwe, Sko. We couldn't hear the Bechinetu near Bayon Shagro. Those my club members are wonderful. Special thanks to the Bokuzu, Zukun Sebunan, and High Chief Sir Emeka Obegolu, SAN, Akajuga Nocha. I was not looking for these guys because today, our National Secretary, his father was buried. Most of us are in Abia State. I was supposed to be in Abia State. I have made arrangements to be in Abia State before my own mom passed. So I have about 7 weeks to prepare and put up this burial.
Some people have this burial to do for the past 5 years. They've not been able to do it. I am not going to take that grace of God for granted. It's mommy, an only child. You've seen what happened here today. Some call it carnival, but you can see for yourself. But one thing is certain, this burial has taught me another lesson, that whoever you are, that people knows. When my mother died, there was pressure for me to set up a committee of friends that will help me raise funds to do this burial. I discussed with my wife. I said, no, I'm not going to do it. But at the end of the day, people went behind me and do it. And the result is unbelievable. The result is unbelievable. People came from far and near. Somebody that came here today came from US. Somebody came from Thailand. I don't even know what to say. I don't really know what to say. I am not even talking about people that came from Abuja. A woman that is outside there, her husband is in India, sick. But she still make this journey. As in, her own gives me goose pimples. But God will answer them when they call. I am really grateful to my kinsmen. They have done well. They stood in the gap where I cannot do. To everybody that I have shouted on today, please, I am sorry. It is not easy for me. I just finished eating. I have not tasted anything since morning. God has given me an unbelievable strength. Since past 2 weeks, I've been on and on, in and outside the road. But God protected me, made the finance available. I have never cried, hey God, how do I do? Personally, I bought 4 cows for others that brought. So I am grateful to God. To Him alone be all the glory and honor forever and ever. Amen. Apoko Republic, you've done well. May God bless you. We will see. Your journey is just beginning. Today I was praying that God will give you money to buy a car that will have open roof so that you can do your video as you want. And I know that by the grace of God, that journey is no longer far. It's close. I know you when you were small. I know your father. Nkeli Okoye. Up in Nigeria. Truly, apple doesn't fall far from the tree. I remember when your father would paint everything that is near Eke. But sometimes Nigeria does not reward good gestures. But God will reward you and reward him. Your family will not be put to shame. God will bless your mother. I am grateful. Thank you so much. Thank you.